ịkọrọ gị otu akụkọ dị mma maka otu onye bụ onye na-agba ọsọ nke nnukwu bụ onye bụ ibu nke ụwa niile n'ubu ya. O sitere n'aka otu nwoke nke mụrụ ụmụ ịnọ, wee nye ya oke n'ọrụ nke ijide anyanwụ. Ana m asị gị nnọọ n'ọgbakọ mgbasa oziọma nke G.C nke ụbọchị taa. Obi dị anyị ụtọ na ị na-esonyere anyị taa. N'ụbọchị taa anyị na-abata n'akụkọ nke dị n'agba ọhụụ. Ka bụ akụkọ nke a ga-ekọghachi na ndụ gị n'ụbọchị taa n'aha Jizọs. Anyị na-ene n'akwụkwọ Matiu isi 8 amaokwu nke 5. Mgbe Jizọs banyere na Kapanọm, ọ na-abanye n'ebe ahụ ị nọ na-eguzo n'iru gị n'ụbọchị taata n'aha Jizọs. Ọ bịawo onye ọgwụgwọ nsọ, ọ bịawo onye nnapụta, ọ bịawo onye nzọpụta. Ngọzi ga-agaghị efunarị gị n'ụbọchị taa. Mgbe Jizọs banyere na Kapanọm, ha bịakwutere ya, onye ọchịagha wee na-arịọ ya. Ọ bịakwutere ya, ị ga-abịarịrị. Ị na-abịa iji obi gị na-abịa, uche gị, mkpụrụ obi gị, mmụọ gị. Ị na-abịa iji arịrịọ wee na-abịa ka ọ mara na ị nọ n'ebe a n'ụbọchị taa. Ị bụghị onye na-enegharị anya, ị bụghị onye na-enere ndị ọzọ anya. Ị nọghị n'otu akụkụ n'ebe ahụ wee na-ene anya ihe nke na-emenye ndị ọzọ gị onwe gị. Ị nọ na etiti ngọzi nke Chineke n'ụbọchị taata. Ya onwe ya bịara, o ji arịrịọ wee bịa. Dịka ị na-abịa n'ụbọchị taa, iji obi gị na-abịa, iji ike gị na-abịa, iji mkpụrụ obi gị na-abịa, iji ihe niile nke dị gị n'ime na-abịa. Ị na-abịa n'ayịyọ. Ana m ekwu maka gị, anụmanụ ka ị na-aza nke ọma. Onye nwe anyị ọ ga-aza arịrịọ gị ahụ n'ụbọchị taata n'aha Jizọs. Ọ bịara, onye ọchịagha bịara. Ị mara na ọ dị ndị na-eche na mgbasa oziọma dịka nke a, ihe omume dịka nke a, ihe ome ngosipụta ike dịka nke a, na ọ bụ naanị nye ụmụ okorobịa ha onwe ha wee bịa n'ihi na ha nwere akara. Ha onwe ha bịa n'ihi na ha nwere aha dị elu, n'ihi na ha nwere otu ọkwa, ha bụ ndị a maara amara. Nwoke a bụ ọchịagha. N'ụbọchị ndị ahụ, ọ bụ ọkwa dị ukwuu, ọ nọ n'ogo dị elu, ọ bụ onye a maara nke ọma, ọ bụ onye a maara n'obodo ahụ niile. Ma n'otu aka ahụ ọ bịara. Dị ka ị na-abịa n'ụbọchị taa, ị na-abịakwute eze ndị eze, onye nwe ndị nwe niile. Ị na-abịa wee nye ike nke kere ụwa niile gbaa gburugburu. Ị ga-abịa hapụga ọkwa gị na aha nke e nyere gị. Mgbe onye nwe anyị setịpụrụ aka ya ịgọzi gị n'ụbọchị taa, ọkwa agaghị abụ ogbochi nye gị. Aha gị, ogo dị elu nke ị na-agaghị abụ ogbochi nye gị. Otu isi bụrụ elu n'ogo dị elu n'ụwa, ọ gaghị abụ ogbochi wee nye gị ịnata nzọpụta nke Chineke, ọgwụgwọ nsọ nke Chineke, ihe ịrịba ama nke Chineke n'ụbọchị taata n'aha Jizọs. Ọ na-arịọ ya ugbu a. Ọ dị ndị nọ n'elu ụwa, ọrụ ha na-arụ na-egbochi ha ịyọ ihe, ịjụ ase maọbụ ịyọ ihe, ịrịọ arịrịọ ka enyere ha aka. Ọ dịkwazị ndị ọrụ ha na-arụ dị elu, ọ na-eme ha ka ha dị elu n'uche ha, ka ha bụ ndị na-eguzogide, ka ha bụ ndị nwere ike n'ime onwe ha, ka ha na-echekwaba onwe ha ruo n'ogugo na ha agaghị arịọ enyemaka onye ọbụla ọzọ. Ka a na-egosi na enweghị m enyemaka, ka a pụtara enweghị m olileanya, ka a na-egosi na anọ m n'ọnọdụ dị ala, ka a na-egosi na enwe m nsogbu. Ọ dịkwazị ndị ọ bụrụ na ị dị etu a, ị nwere ọgụgụ, ị nwere ọkwa n'etiti ebe ndị mmadụ bi, ị na-echezi na ọ bụ ihe ihere ịrịọ ihe. Onye ọchịagha a, o wepụgara ihe ejiri mara ya niile,
ọkwa na ogugo ya, njirimara ya niile na ịdị enu nke ọ nọ, o wee bịa dị ka ị na-abịa n'ụbọchị tata, i wee wepụga ihe niile nke nwere ike iche onye nwe anyị ọ ga-ezute gị n'ebe ahụ ị nọ. na amaokwu nke isii ọ na-asị onye nwe anyị, onye na-ejere m ozi, arụ adịghị ike n'ụlọ, arụ adịghị ike, ka bụ onye ọ dịghị agbagharị ugwu na ndịda, ọ dịghị akọ nta akụkọ, ọ dịghị aga na-agbagharị n'ọzara ebe nke a na ebe nke ọzọ na-akọ akụkọ, na-akọwa njirimara ya, na-ekwu banyere ọkwa na ogo dị elu nke ọ nọ. Ọ sịrị onye nwe anyị, ọ kpọrọ ya onye nwe anyị dịka ọchịagha. O nwere ndị na-achị isi n'ebe ọ nọ, o nwere ike ndị ọ nọ n'okpuru ha, o nwere ndị ọ na-enye mpịakọ, ma ya onwe ya buniri Kraịst elu karịa ndị niile na-achị, ndị ọchịagha niile, karịa ndị niile ahụ ya na ha na-akparịta ụka. Ọ sịrị mgbe e mesịara, abụ m onye nọ n'okpuru ọchịchị isi. O nwere ịchị isi nke dị n'elu ya, ma o buniri Kraịst elu, ịchị isi nke Kraịst wee karịa ịchị isi niile ahụ, dị ka ị na-abịa n'ụbọchị tata. Ọ bụghị naanị na ọ bụ ọgbakọ nke ihe omume krusedi, ọ bụghị naanị na abụkwa m onye nke Kraịst, abụ m onye okpukperechi, abụ m onye okpukperechi nwaanyị. Wepụga ihe ndị a n'ụsọ n'ụbọchị taa, Jizọs ọ ga-abụ onye nwe gị. Nke a bụ ụzọ ihe ole m chọrọ ka ị debe n'obi gị. Nke mbụ, mgbapụta bụ nke chekwara nye gị. Kraịst bụ onye na-ebu ibu, onye kwụgwụrụ ụgwọ mgbapụta mmehie niile, bụrụ mmehie anyị niile na nrịarịa anyị wee pụọ. Nke abụọ, nchegharị na-eduba na ezi omume. Mgbe ị na-esi n'agụụ nke mmehie wee chighata n'ebe Kraịst nọ, mbata na ndụ ya ga-eweta ihe n'ebe ị nọ. Ị ga-abụ onye a ga-agọzi. Ị pụrụ ịnwachapụta ezumike taa dị ka Kraịst na-esetịpụ aka ọkpụkpọ oku wee nye gị. Ya mere, bịa ka e zuru ike. Kraịst buru ibu gị niile bikwasị, n'ihi na ọ na-eche maka gị. Onye ọzọ atụrụ kumunye ga-abịa ugbu a wee too gị n'ebere. Ana m enye gị iwu ka ị nabata ya, ohere ọma ka e nyere gị. Ọ bụ Chineke nke na-adịghị akpa oke. Onye ọbụla nke na-akpọku aha nsọ Jehova, a ga-azọpụta ya. M ga-eso gị kpee ekpere gị ekpere n'oge a. Nna, n'aha Jizọs, ekele m gị n'oge a, ekpe m onye nwe anyị nzọpụta gị, mgbaghara gị, ka ọ bịakwasị mmadụ niile nke na-ekwere n'oge a n'aha Jizọs. Wepụ amamikpe n'ime ndụ ha, mmekpa arụ n'ime ndụ ha, amamikpe n'ime ndụ ha. Onye nwe anyị, ka ọṅụ nke nzọpụta ka ọ bịakwasị ha, ka ọ bata n'obi ha n'oge a. Dee aha ha n'akwụkwọ ndụ n'eluigwe. Daalụ onye nwe anyị, n'aha Jizọs ka anyị kpere. Mmadụ niile ka ha tie amen. Nna, n'aha Jizọs, ị bụ Chineke nke ike niile, Chineke bụ ebere, Chineke ịhụnanya, Chineke na-arụ ọrụ ebube. Ekpe m onye nwe anyị wee nye mmadụ niile ndị nwere nsogbu, mmekpa arụ, nrịanrịa. Onye nwe anyị, ekpe m, gosipụta onwe gị wee nye ha ọgwụgwọ nsọ n'aha Jizọs. N'ebe a, n'oge a, n'igwe na-ereta ozi, ebe niile n'igbe onyonyo, ndị na-esonye n'ozi a, n'ebe niile agbakọrọ, obodo niile nke ụwa, gosipụta ike gị, nnapụta, nye ha ọgwọ nsọ, mee ka ha nwere onwe ha, tijie ya agba niile, laa ka ha labala ekwensu n'iyi. Ekpe m onye nwe anyị n'oge a, ebe niile, gosipụta ike gị. Anya kpuru isi meghee, malite ịhụ ụzọ n'aha Jizọs. Onye ntị ochie na-adịghị ekwu okwu,
nara ihe ịrịba ama gị n'aha Jizọs. Onye nwere ọya nke ụbụrụ isi, onye akwụkwụ na-adọ, ekpe m n'oge a, mmụọ yigharị ahụ pụọ na ndụ ahụ n'aha Jizọs. Ihe ọzụza n'ọnụ pụọ n'oge a n'aha Jizọs. Enyi afọ pụta n'aha Jizọs. Ọya parị pụọ ka a gwọọ gị n'aha Jizọs. Nje kansa ka a gwọọ gị n'aha Jizọs. Onye afọ ka a gwọọ gị n'aha Jizọs. Ọya nke obi, ekpe m onye nwe anyị ka ị metụ ọya obi ahụ aka. Ihe niile ka ọ dịkwazịa mma n'obi ahụ n'oge a. Ibi ka ewepụga gị n'aha Jizọs. O ruru ọbara ahụ ka ị kwụsị n'oge a n'aha Jizọs. Ihe mgbu, arụ ọkụ na-arụ ha, onye nwe wepụ ihe mgbu na-arụ ha, wepụ arụ ọkụ ahụ na-arụ ha. Ekpe m onye nwe anyị, ndị nọ n'ogugo nke ọnwụ ebe ọbụla, gosipụta ike nke mkpote n'ọnwụ gị n'ime ndụ ha, mee ka ha dịkwa ndụ ọzọ n'oge a n'aha Jizọs. Ebe niile na ebe niile, nrịanrịa ọbụla na nrịanrịa niile, aka Jehova metụ gị n'oge a. Ọgwụgwọ nsọ wee nye gị, ọgwụgwọ nsọ nye mmadụ niile. Nnapụta wee nye gị, nnapụta nye mmadụ niile. Ntọpụ n'agbụ wee nye gị, ntọpụ n'agbụ nye mmadụ niile. Onye nwe anyị, ka e nwee mmezu nke ịrịba ama n'ebe niile. Daalụ onye nwe anyị, n'ihi na amara m na imewo ya. N'aha Jizọs ka m kpere. Emewo ya, emewo ya. Ekene dịrị gị maka isonyere anyị maka ọgbakọ GCK kwa ụbọchị, mgbasa ozi ọma nke anyị na onye ọzọ atụrụ Kumoyi. Ana m ekwenye na ị nwachapụtara ike nke Chineke n'ime ndụ gị, nke ga-aga n'iru igosi gị ịnọnyere gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ enyi nke gị onwe gị ga-anọdebe mgbe niile, nke karịrị nwanne. Obi dị anyị ụtọ maka isonyere anyị taata. Ụzọ kachasị mma ị ga-esi wee nweta anyị bụ site n'igwe na-ezikọtara ozi eke GCK. Ị ga-aga wee gwa ndị agbata obi gị ka ha bịa ihe Chineke mere na ndụ gị, dịka anyị na-aga n'iru n'ọgbakọ mgbasa ozi ọma GCK ụbọchị. Ị pụrụ ikwukwe etu anyị ga-esi wee kpere gị ebe anyị hụrụ gị n'anya, Chineke hụrụ gị n'anya ma karịa.